isii, isii, asaa, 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 asatọ, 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 itoolu, itoolu, iri, iri. Let's start from the beginning. Otu, abụọ, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, itoolu, iri. After you count 1 to 10, from 11 to 20, you start iri na otu, which is 11. Iri na otu, iri na otu, iri na abụọ, iri na atọ, iri na anọ, iri na ise, iri na isii, iri na asaa, iri na asatọ, iri na itoolu, iri abụọ, iri abụọ. Let's start from the beginning. Otu, which is 1, abụọ, 2, atọ, anọ, ise, isii, asaa, asatọ, which is asatọ is 8, asatọ, itoolu is 9, itoolu, iri is 10. When you want to count 11, iri na otu, iri na abụọ, iri na atọ, iri na anọ, iri na ise, iri na isii, iri na asaa, that is 17, iri na asatọ, iri na itoolu, that is 19, iri na itoolu.